Ọ bụrụ na agụ bụ eze nwe ọhịa, ọ bụ gịnị mere ya eze ọhịa? Ọ bụghị ya kasị ukwuu maka na ihe ka ya ukwuu. Pụga ebe ya kasị eme ngwa ngwa n'ihi na ugo ka ya eme ngwa ngwa. Ọ bụghị ya kacha mara ihe maka na nna m bi na ya. Ị hụla na ọ bụghị ya kacha buo ibu, ọ bụkwaghị ya kacha agba ọsọ ma ọ bụ mara ihe. Oleezi otu agụ si ghọọ eze ọhịa? Otu o si iche. Nke ahụ bụ naanị ọdịiche dị n'etiti agụ na enyi. Mgbe agụ na-abịa ma hụ enyi, ọ na-eche maka nri ụtụtụ ma ọ bụ nke ehihie, ebe enyi na-eche ọsọ ọ ga-agba. Naanị ihe kewara ha abụọ bụ echiche ha. Mgbe ụfọdụ, agụ nwere ike ịzụ igwe enyi karịrị ya n'ụzọ, mana n'uche ya, ọ bụ eze ọhịa, ụjọ adịghị ya n'ime. N'ihi otu o si eche echiche, ọ ga-enwe mmeri. Ugbu a ka m jụọ gị, gịnị ga-eme ma ọ bụrụ na ị bighị ndụ ka agụ ma bie ka ewu ma ọ bụ atụrụ? Gịnị ga-eme ma ọ bụrụ na o nweghị onye na-achụ gị ma ọ bụ ihe na-akpagbu gị ma ọ bụ ihe mkpagbu dị na ndụ gị? Gịnị ga-eme ma ọ bụrụ na a hapụ ịkwado gị ma ọ bụ na o nweghị onye na-agba gị ume, ma ọ bụ mgbe ị bụ ele ma agụ kwụsị ịchụ gị ọsọ ọzọ? Ịkwụsị n'ịgba ọsọ. Ma gịnị na-eme mgbe ị bụ agụ? Mgbe ị bụ agụ, o nwere ihe ọbụla dị iche? Ị ga-achọpụta na ọ bụrụ na ezinụlọ gị ga-eri nri, na ọ bụrụ na unu ga-adị ndụ, na ọ bụrụ na ndị iro agaghị achị gị ọchị, na iwu bụ na ị ga-agba mbọ. Ị ga-aga n'ihu n'ịchụ nta. Ịdị ndụ, ịza dike, ime nke a ma ọ bụ mee nke ọzọ abụghị naanị ihe ejiri kee gị. Ị kwesịrị ịmata ma kwere na ị ga-agabigarịrị ihe mgbu tupu ị bụrụ mmadụ. Ị kwesịrị ịmata na ajụghị ihe na njụjụ anaghị ajụta ihe. Ị kwesịrị ịma na ego dị n'ogwu, n'ihi ya ị ga-enwe ezigbo mkpebi. Ị ga-ahụ ihe mkpagbu niile dị n'ụzọ dị iche iche eji abụ mmadụ n'anya. Dinta na-enwe mmasị ịchụ nta. Onye agha na-enwe mmasị ibu agha. Ọ na-amasị agụ ịhụ ka anụ ọ na-achụ na-agba ọsọ n'ihi na ezigbo agụ na-enwe mmasị ịchụ nta. Ọ na-enwe mmasị na ihe ndị a na-eme otu ahụ. Ọ na-enwe mmasị na ihe ahụ a na-agbata n'ọsọ. N'ezie, ụfọdụ ndị chọrọ naanị ịgbata anụ. Usoro ịgbata ya bụ anụ amasịghị ha. Usoro ịchụ nta agbasaghị ha. Nwanne, gee m ntị. Afọ ojuju ezigbo dinta abụghị naanị ihe nrite. Aṅụrị ezigbo dinta bụ ịchụ nta. Ọ bụ ya mere ha ji dị ndụ. Ha na-ebi ndụ ịchụ nta. Ndụ ha dị abụghị naanị ijide anụ ha na-achụ. Usoro ahụ dum na-amasị ha. Mgbe ị bụ ezigbo dinta, mgbe oge na-aga, oge anaghị aga gbasara gị. Ihe gbasara gị bụ anụ ahụ ị na-achụ na usoro ịchụ nta gị. Mgbe ị bụ ezigbo onye na-achụ nta, ị ga-achụgide nta ruo mgbe ị gbatara otu mgbada. Mgbe ahụ ị gaghị akwụsịkwa ruo mgbe ị gbatara ele, ewi, nchi na anụ ndị ọzọ, maka na etoo dike na nke o mere omekwa ọzọ. Ụra tọwa ụtọ, ekwuwe ya ekwu. Ọ bụrụ na ị naghị eme ihe i kwuru na ị ga-eme, bụrụkwa na ị bụghị ihe i kwuru na ị ga-abụ, enyi ya ka m gwa gị eziokwu, ị bụghị agụ, ị bụghịkwa ome ka agụ, kama ihe ịbụ bụ nchi. Onye umengwụ ka ị bụ. Nwanne, ebube agụ na-eche agụ. Ị chọrọ ịga mkpa na ndụ gị? Nwee obi agụ. Ị bụ nwa akwụkwọ? Achọrọ m ka ị nwee obi agụ. Ị na-achụ nta ego? Achọrọ m ka ị mee ka agụ. Ị chọrọ ịbụ ezigbo mmadụ? Nwanne, mee ka agụ. Ị chọrọ ime ihe ukwu? Mee ka agụ. Ị pụghị ime ihe ọ bụla dị mkpa mgbe ị nọ dị ka iwu.
Ọ dịghị ihe ịtụnanya na-eme n'ọnọdụ ewu. Ọ dịghị ihe na-eme n'ọnọdụ ụjọ na obi nkoropụ. Ọganihu abụghị maka onye nkoropụ obi. Si n'ọnọdụ ahụ pụọ. Ọ dịghị ihe na-eme n'ọnọdụ ahụ. Ihe niile na-eme mgbe onye chere echiche dị ka agụ. Bilie, tụrụ ugo na izuru ka eme.